m otu nwanne anyị nwaanyị akpọ m sị m nwanyị mba nnọọ nza ya sị m ya ekelere Chineke n'otu o si napụta ya mana o wuteghị na obi na ọ gbawala ya otu ya chere na future ya ga-adị otu ya chere na ihe ya ga-adị tụmadị ọganiru ya future ya otu ya chere na echi ya ga-adị na ihe ahụ gazi na ọ witiri na enwere root ya gbaga hụta na root a ya gbaa ya na echi ga-ama mma tiga ihe niile o nwere enidiri put into place mee ihe niile ya nwere enidiri mee ka ya eshi ụzọ ahụ gbaa hụ a beautiful tomorrow mana otu ya otu ọ dịrị ugbu a na ya lee anya ya guzoro n'ụzọ ahụ lepụ anya na ihe ahụ ga na ọ witiri enidiri laghachi back ka ya gaa straight to the point na ya alọọla di na ya na di ebi n'obi ọma na-enweghị nsogbu ọbụla mana di ya na-achụ nwaanyị na ịchụ nwaanyị ọ na-achụ onwe ogbochi hụ ya nwe ịhụ ya n'anya onwe ihe o mere ịhụnanya ya nwere ebe ya nwere di ebe di ya nọ n'ihi na ya ma mgbe ya na di ya bidara ya makwa na kọndishọn ya na di ya ji mara na ihe niile ọ na-eme ya na ọ na ihe ya na-ahụ reason to forgive reason to forgive reason to forgive ya na-agbaghara jikwana ya n'ihi na ya hụrụ ya n'anya. What can you do to your heart when your heart yearns for love? Na ihe echiche niile na-eche mkpụrụ obi ya na-echewa ịhụnanya nwere ebe di ya ọ ya ka ha nọ ya mụọ na di ya ụmụ atọ nwoke nwoke na ya wụ a qualified nurse na family di ya ejighị ego ruo family ke ya na ụmụnne ya niile nọchala bekee na nne ya zụrụ ha nne na nna ya zụrụ ha zụọ na ha gụrụ akwụkwọ gụọ ya gụọ ihe ọ chọrọ ịgụta ihe uju gụọ ya ọfụma na o ruo mgbe ya mechara nursing ya bịa lụọ di bido practice we na big hospital ya na di ebirikwa di na-emekwa ndụ ebikwa ruru ndụ ọ na-ebi ya na-agwa ya na ya jishikwa ike protect onwe na ọ dị ezigbote mkpa na ọ na-eprotect onwe ebe ọ na-agapụsili onwe from ndụ ọ na-ebi di ya gwa ya na like inye ndụ ya nsogbu na ya na like suspect na ya na like ime okwu ebe okwu na-anaghị ihe apụrụ ya na di ya okwu mgbe niile ya wụ na onye na-ekwu ekwu ya kwuru na ya ga-agba ekwuru ya gawara onwe ya ọrụ na nwanyị mba nnọọ nza nwanne ya nwoke nọ US agwa ya si na ebe ọ naanị ya wụ ihe nne ha mụrụ nọ na Nigeria na enwere opportunity pụtara nọ slot pụtara na achọga a qualified nurse and ya ma na ọ gụtara ọnụ ya na nursing mana ihe mege ya wụ ya gakwa na ha sị nwoke eji nwaanyị bịara lụrụ nwanne ya nwaanyị ya gbawa ya ka nana nwunye ya nwanne nwaanyị kpofete ya Amerịka na ya eche lee ma di ọ ga-erelizi ya ka ọ bịa ọ nọtụzie for some time enwere ike etizere ha akwụkwọ ha bịawazie ya ga-agwa di ya silekwa ihe nwanne nwoke kwuru di ya tụle mma ya ṅụọ ya jụọ di ya sọ ṅụṅụ na ọṅụ gakwa wụhụ ya pụwara ya ka o mere ihe ya mma di ya sị mba n'ebe na nwa ga-eji ekwu ụta na na-ekwu okwu maka dia future ya jụọ di ya sị elu otu o si aṅụ dịka ọṅụ a na ihe ga-adị mma echi na onye ọwa ije njem for the family ka ọṅụ na ya na-enyere ya ohere ka o nwee ike mee ihe masịrị ya di ya sị na ya na like ikwu nonsense na ngwa ihe ọbụla masịrị na ya mee ya sị oke na ihe gbasara ya ebe ya rụga na akwụghị ezigbo ụgwọ na ego ya akwụghị na o zugere ha tire outside work ya na-eme tire other things ya na-eme na ego agụga ha na ihe ya chọrọ imewu ka ha kpakọta onwe ha ọnụ ọ bụrụ nke movement for the whole family ha support eti aka eme ya mana ọ bụrụ naanị ya nwee gawa na ya hụghị na ọwụ ya chọrọ ibi ndụ ka ewu etohapụrụ n'agbụ di ya gwa ya si akparị gị ya gbara onwe ya nkịtị na-agara onwe ya ọrụ ya nọtọ di ya jụọ ya si na ihe o kwukwere na lelee ihe o kwuru na ọ ga-abịa gawa Amerịka nwa ọ mgbe opportunity ahụ nwụrụ ọ bịa nga-abịa na ọma na ahụhụ ka ataga na kọntrị a di ya ebido nye nwezie ya nsogbu mechaa kpozie nwanne ya nwoke na mkpu gwawa ya sị na ya sọpọtụrụ ka nwunye ya bịawa na ọwa ụmụaka ka a mụrụ ihe na ya sọpọtụrụ ka ụmụaka na nwunye ya bịawa so a ọsọkwata ha join ahụ ebe ahụ nwanne nwoke asị oke na ọkwa ihe elega anya ya tiri ya akwụkwọ na ọ weta eshiri gawa US nwanyị mba nnọọ
rutekwanụ di ya na-agwakwa esi don't worry na esend weko ka emetatụ ihe before ha niile amakwuru wụfete Amerịka ka emetatụ ihe metatụ ụlọ na ọwụ ya bịa ebe ahụ ugbu a na ya na ya gbanụrụ ebe a send wazere another person ego onye ahụ na-arụ ka ọ na-arụ ka ha ya jụwa dị esilekwuru otu o si ekopụgo oyi abalị maka di ya si ahapụga na ka aha awụghị okwu na ya gbaga ncha ha chigbo ya na ọchị na ọ otu esi bido ya na-arụta na-esend di ya na-arụkwa n'ụlọ ahụrụ anya ya na-arụta na-esend di ya na-ahụkwa n'ụlọ ahụrụ anya onye ka ya na one day a young girl akpọ ya na phone gwawa ya si ya na ya obstacle na ya sị ka ya gwa ya ọfụma ọfụma na di ya ihe di eji akpagawa ego na ya biko na ya sị ka ya gwa ya na ọ bụ naanị ya ka di ya lụrụ na ya na ya bụ jidi na di ya tọrọ ya ime na ọ bịakwala mbịa hụ ndị nwee na ya ji ọsọsị ka ya gwụsatụrụ ya na ọkwa na enwere na ọkwa na enwere otedigelishi na-ekwe ya bịa chọpụta na dagị chọrọ imesi iwe ka ya were iwe divorce ọ dị ka ya were iwe si di ya gara onwe ka ya were iwe work out of that marriage ọ nọkwarazie na US ka ya na di ya na ozie na Nigeria ka ọ hapụ ịbịa join ha na US ya gba di ya nkịtị ọ ya ka ya gwara di ya si na elekwe a young girl kpọrọ lekwekwe ihe okwukwe di ya gwa si atụpụrụla dị dị otu ọnụ na dagị not the stupid no one silly mistake ya mere ya correct kwala na ya ọ na-ezuzugharịzi ya jụọ sọ correct ya ọ bịagide close bịade close nke ịbịa na phone ebe were phone number ya ọ na-asị na correct ya na the girl ọ dị ime di ya sị mba go na enweghị m ọ dị ya so kene ya chọrọ itiri ha akwụkwọ mana ya ga-etigodo akwụkwọ ka ụmụaka bịawagodo di ya so nsogbu anọ na-eti ụmụaka gatụwagodo first na ya ga-abịawa ya elee di ya hụ na truly na nwa ahụ dị ime ọtọ ọsọ ọbụla hụ ndị nwe ọbụla bịa hụ ndị nwe ta ka esi tie akwụkwọ kpefeta ụmụ ya ọfọzie nna anyị di ya o wee ha taka after some months ya titi ya lọta ya chọrọ ịlọta bịa eleta na ya nwetala akwụkwọ na akwụkwọ ya dị mma ya chọrọ ịlọta bịa ele di ya si ya lụwanụ na ya lụwa na ihe ọ lụgakwuru mgbe ọkwa ma na ọ ya ga-abịazi ebe ahụ na ya lene ka emechaa ime ya nwe ihe ji na ka emechaa otiri ya ka ya bịawa abịawa ga na ya nwee iluwalụ ya gwa ya sọ ya ga-alụrụwa alụwa ụsọ ka ha gbaga na nwanyị mba nnọọ mza edefeat die na that argument lọta na ya lọtakwara n'ihi na ya nidiri die na agụrụ dị iguga na agụrụ nwoke guga na ihe lụ ka ya gaga tara ngwa ọ ya ka ya bupụrụ flight lowa na ya edijirule nga ya ga-agba ediri na ahụ ya nagazie di ya ya manya na plen lorute na asụ nwoke na ụkwụra na n'ofu ebe ya decide ya na ya ga-amara ka ya rụọ were blood ya mara ma ihe a na-eme ọkwa ihe ekwu ma ihe ọ kadịkwara ogba na di mkpaka jikwa na nwanyị mba nnọọ ya na di ya gaa lab result apụtawo na di ebu ọrịa obiri n'aja ọcha mana ya nwee ebu ya jụwa di ese na ọhịa ka o ji stay back ka o nwee ike nweta nakwa ihe ahụ na-agụ ya akwa oriele na that afternoon ya ebegidere ejiri n'ọwa ya pụọ gara hụ na hotel ka ya hapụ ihe ụra mmadụ abịa wakpo ezuzuwe by force mee ihe ya na-achọghị ime na ya nọzi na hotel na ebe aka ya nọzi ya jụwa di ya si na ele ihe o chere n'ọnọdụ ugbu a di ya wụwazi ebe ya na ya bụ amụcha na nwa na ya ga-eji okpu nna be enyi ọsọ ya jụwa di ya si na ọ tọrọ ya shi na that girl enweghị ejikọ wala ọ kwọrọ ụgwọ isi that lady na ihe ọnwụ na nwoke ji ndị ome abụọ di ya si na ya dị sorry ya jụwa di ya si na otu o si duru ya gawa ụlọ ọgwụ ihe ọ pụtara bụ na ọ dịghị aware na o nwere data ọrịa the girl ya na ya bụ omega ihe ọsọ lụrụ nwunye ka abụọ na ọ dị aware di ya si na ya dịghị aware ma ya mahụ ma ọ mahụ ya mmiri fonu kpọwa that girl jụọ ya si na o bu mmenwu and o doro anya na obi mmenwu bụrụ ebi ihe di ya na this girl adịghị surprised ihe ọ gwara ya wụ na mmenwu ọ na-egbukwe na ama na-eje ya ọfụma na ọ naghị egbu onye ọbụla bụ ya na last nga ka o ji doo ya anya na this lady bụ destin na ọ dị ewe onye na-adịghị aware n'obi na nwanyị mba nnọọ afọ ime nụ ntakwara o ji jide di ya na ya arịla ime the lady shi na-azụ ga-ewepụga dị afọ ime ọ dịghị ime ọ dị ụtọ ya na-akwụrụ m ihe ugbo na ọ dịghị ime na ụtọ dis lady shaa ya okwu ahụ gosiri that na ọ dị aware na ọ bụ the thing ọ gwawazie ya sị na ya kwa ya awareness na efili ya dị enlightened na onye bụ ya na last ote na-anọ ihe chi edere ma ọ bụrụ na ọ na-ama na eji ọfụma na ofi na ya ga-ejide awa na scare ya na ihe na ọ na ya ka emegele ya dị shọ na ebu eme ka eme ka egele ya eme ka egele ya wale obi udole emotions ya ọ manage o nwere emotional management
na asịsị eme ka ega ele ya na nwa mba nọ na hote die ya dịlụ ya na ya abụọ ya gwa die sị na ya agaghị anọli na marriage atụgharị ụkwụ na ya agaghị anọli na marriage na-atụgharị ụkwụ na ya mụrụ ya ụmụ nwoke atọ na Chukwu mekwere na ebere na ụmụ ya agaghị asị ha enweghị nna ọ ha enweghị be na amụrụ ha n'ime marriage na ya ga-edivorce ya ga-ebiri ndụ ya tere ya mma ma onye dị mma ya lụrụ na ụmụ ya too na ya ụmụ ya nọ US already na ha eto na ha ga-alụ n'ụlọ nna ha after all na ya arụtara ụmụ ya ụlọ ahụhụ problem mana moving forward na ike agwụle na nwamba nọ n'ọwa ebe okwu na ugbu a na ya gwala di ya na ọ dịla ka ọ ga-adị di ya na-arịọ ejiri nnọọ nwayọọ laghachi ha back na nwamba nọ na ya gwala ndị nwe ga-agaga na ka enwe ike dị free mee ihe ya chọrọ ime na US dịrị onwe free na ihe onye ọchọ kọfụ ụmụnne m ike agwụ m ike kwụrụ ọtọ gwụ m ya doo dị steji anya na obu ọrịa ya eburu ebiga nwa mmadụ di mmadụ fact m sị ike agwụ m ọwashi ọ sị ya enweghị ike ime na ogbu na benye na ọ na-agbawa agbawa na ihe na field ya na enweghị advice m ga-enye ya ugbu a ya elecha dị lụrụ ya na ya lụrụ na-enweghị nsogbu ọhụrụ si ya bịa try wa lock endangerwa ndụ ya na problem o ji aka ya gụtara onwe ya wee nes na enweghị m na gị kọrọ ya kọrọ ugbo na ọ ya nwere rada ya ga-agwa m agwa na mụrụ akụkọ na ugbo toro ya ụmụnne m ike agwụ na ya ejiela ụmụnne ya na a ga-abịa nara ihe na ọsụkwa abịala ana na agakwa kọwakwa gbashiwa ihe mere nọ ya bịa gbashiwa gbewe ya nkọ kwuo ihe o bu na ihe n'obu na ọ dịrị nnọọ step aside ka e divorce ya gaga dịrị onwe happy na ga na marriage na-agbagharị mgbagharị ọ bịa nụrụ di ya nọ na Naịjirịa ya epe no ya dịkwa dị bịa aza nwunye ka isi na ka abụọ na ka atọ na enwe time ahụ enwe ike ya hụ onye dị mma ya lụrụ ya chọkwa na ịgakwuru nwoke ọzọ ya gakwuru as a single woman not as a married woman na ọ ebe okwu na ugbu a nwanyị mba nọ na mgbotoro ya ụmụnne m otu oshi butere m ya ka m shibịa gbotoro ya ọnụ ọkwa maka nṅomi ọkwa maka onye a gwara nọrọ kele ugbe na ihe emebigwene enwe ihe a ga-amasị a ga-emekwata ya ọkwa onye ị chọrọ ịrịọ kweta na ọ ga-ekwere okwu ahụ na ahụ otu okwu shiri daa onye na-ebe ọ nọ kpachapụrụ onwe ya anya ọrịa dị too much ọrịa karịrị na ọrịa dị too much gị butekwana ya by accident or by however ya doo anya na ịwụ mmadụ work on your conscience ụwa otu mbịa ihe ọbụla mmadụ metere ọ ga-azara azụzụ ọnụ ya gị bute ya kpacha anya deliberately bige ya mmadụ bige ya onye ọzọ ndị o doro anya na ibu ya isi onye ahụ protect onwe isi dị ya bụ yiri ya no yiri ya ma ọ bụrụ na ịgwa ya na ibu ya gị si no ị na-eme without gị kpukpe jụgwa ya si ekpuru ya abụọ mee nga ị ga-emeli as a human being ma ọ fọzie na enwere accidental contamination gị lecha anya n'anya oghe ṅụ akpaghị aka n'ọnụ mgbe gị sọ mmadụ biri ya na ọ naanị m ga-ebu ya na ọ mmadụ biri ya na onye ọzọ ga-eburukwa ya ọ dịkwahụ mma I still believe in miracle enwe ihe o nwere otu ị ga-eshi enwe ihe ị ga-eme imecha even ya dịzi ka result iri dịrị positive or mistake ka o mere ụmụnne m nsị okwu na-emetọ mọwashi mmadụ shi nwere onye nwere bright future shinogide nnọọ ihe ụtọ few minutes arụ abụọ of echi ya beautiful tomorrow o nwere with family ya onye ọbụla kpachapụkwa anya ọ ga ọha na m n'ọnụ udo dịrị ọnụ